Welụnụ m malụ m onye mmadụ Chukwu abịa o. Onwe eze, onwe eze bịa. Ọgbanje na-akwaghị n'egwu osi ike akụ abata o. Ome nwanne nke m, onye Amagunze. Igbo bụ Igbo, tata bụ ncheta ọmụmụ nnukwu ọgaranya na-eme ọgọ na-ese okwu. Happy birthday to you, Super High Chief Remi Chizoba Obisi, Osike Akụabata, one of Amagunze, amụ eze ọ bụrụ eze. Happy birthday to you, my brother. Super High Chief Osike Akwabata, one of Amagunze. Amagunze bụ obodo eze, bụ obodo anyị. Amụ eze ọbụla eze, ncheta ọmụmụ odogwu. Remi Chizoba Obisi ahụ mekene yo. Ezi nwa si Amagunze wee pụta, ụmụ Amagunze niile, home and abroad, na-ekwueli gị. Strong member Enugu First 11, South Africa, ezigbo nwanne onye ọma Tochukwu Nnamani Nweze. Osike Akwabata, one of Amagunze o. Happy birthday to you. Omeọgọ n'ịdị mma. Mụ bụ nnụnụ Chukwu bi n'ọzara, ndị mozi na-agwa okwu. Onye na-azọ m? Ọkwa chi na-azọ m o. Ochizọba o, chi na-azọ m o. Onye ọma Tochukwu nọ n'egwu. Ọ ga imere onye ọma Tochukwu na ndị egwu ya, ọ Chukwu ga-akwụ gị ụgwọ. Finally, finally, South Africa ego m visa maka birthday Osike Akwabata, one of Amagunze. Ọ ga-adị egwu. Amụeze ọbụla eze, amụeze ọbụla eze, Remi Chizoba Obisi omekene yo. Ọgaranya chile echichi, ọ na-akpọtụ akpọtụ home and abroad, South Africa niile. Tata bụ 4th of September 2025 ka anyị na-echeta ọmụmụ. Happy birthday to you, Super High Chief. Happy birthday, Remi Chizoba Obisi. Remi Chizoba Obisi omekene yo. Osike Akwabata, one of Amagunze, amụ eze ọbụla eze, ebughalisi adọba na South Africa. Ome nwanne nwanne nke m, Director, Go City Motor Spare, Cape Town, South Africa. Cape Town, South Africa. Happy birthday to you, my brother. The Chief Executive Officer, Chief Executive, Longside Investment Limited. Longside Investment Limited. Ọgaranya nwe company kwulu company. Company kwulu company kinwe. Strong member, Enugu First 11, South Africa. Ezi nwa si Amagunze. Onye Amagunze, obodo eze, obodo eze. Tata ka Igbo niile na-echeta ọmụmụ. Amagunze bụ obodo eze. Maka na ife imere erika n'ụlọ. Onye na-azọ m? Ọkwa chi na-azọ m. Chizọba, chi na-azọ m. Amasoye yebekwu, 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 ekwuo, ekwuo, egwu ije bịa, amasoye yebekwu. O mere ogbenye ọbụla ọgaranya, o mee nwanne onye nke anyị. We wish you long life and prosperity, more money, more success, more contact, more business. We love you. Mwah.